dimgba si n'ike ụmụazị adịghị na ya ha ejide ha na ọbụna okenye anọghị ya ụtụtụ ijebe ọrụ dimgba bịa maka ọ na-adịba ka ebunu ihe enye anya nkịtịfụ ya ụtọrọ onye na-afịa ụmụaka ahụ na ihe ọrụ dọka na-ekwu okwu ya dimgba ka na-akpụ ya ha na iwu na enwe onye na-enwe anya ime mmụọ ọfụ ya ọ na-adị ka ebunu ọ bụrụ na-eyi ụmụaka egwu ihe egwu nke ọ na-eku nwa ha ma mfụ ya nwa ha ọ na-adụ ya na-adụ ya dimgba wee si na ya da-aba nwatakịrị na ọ na okenye anọghị ya na ike ụmụazị adịghị ya na ọ ya nwụnaghị ya dimgba bịa n'ụtụtụ ọ ya adọ nwa ahụ n'ụtụtụ ebe elekere 6 na elekere 8 ịgazi ọrụ ọ ya adọzi ya ọzọ wee ru niile nata na mgbede ya achọ onye ga-ejidere ya aka ya achọ onye ya